ọ na-ezu onye ka ya eme ya na Ifeanyị why mo ko dem na mi ni e bi be ngin na eba na mezi oje sala ngin na aba ọ bụ mmeri ya na anyị na-ebe ni na akpa eri nkata next na obi ite omekọpụla apụ mechita azụ nụkwa n'anya m esi dị ego n'obi sara ọ nwere ibi nke a biko atọ keke ndị kọt ibe ka egosi na mmende tell mo ko ndị kọt onwe kọt ti ni onwe kọt si na mma tebe na kwuru okwu nwere kwa ndị kọt ana na kọt ino na kọt na biko nwekwa na kọt no biko na kwa nzobe na tam iwe kpọcha appearance ka na kọt maka nna atụ egwu n'ogbe asins ka bụ na akpa ya nwere kọt ngwa anyị nọ nna nwanne biko boy your guys biko ka egosi na mmende eziokwu nwanne relax go ka mena ejefia bịa ka mena ejefia ka mmanụ Ifeanyị ndị iberibe eziokwu relax sir ozuko onye abụrụ ozuko na onye erika ọ na-eme iwe eziokwu ngwa gị bịa gba ọtọ na what take it easy now dị nnọkọ onye meriri n'agha ewukwa mụ naanị o sorry Ifeanyị meriri gị God have mercy upon us. ịmụka nna tụ egwu n'ogbe asins chene nọ ịbụ onye kọt amsef na nwere ya achị Shut up. isigere ewe n'iwe sorry mkpọ gị ka ejuo Ifeanyị ihe mmeri ya iwebe anụwa ọgwụ ije na nsọ mmadụ ọgụ na bịa ada nsọ nwoke ọgụ na bịa ịma ha anya ọgụ ọ bụrụ na ọmụnwa mgba nne gị ofu n'ọnụ na bịa mmanụ si ọgụ ebe a nchere ya chelu ọ pụta mụ na ya akwatụ ya and ịfụkwa na aba ikote ogologo oge okwu ike na ka ya nụkwa ezigbo ọgụ mana onye ọ nọkwa na kọtụ ihe ụmụ gị n'isi ọ bụrụ na ọ bụrụ na chi gị nọnyere gị ọnwụ ka enwechakwa na tata dị anyị asị na ọmụma gị ọ bụkwa mma gị ji ele ọgụ igbe epetesi na ọmụma gị ji ele ọgụ ewe n'iwe mkpesalụ gị ihe ebe enyi asị gị na gị ji ele ọsị ka gị na Ifeanyị fụ gịlụba tiwa Ifeanyị mara onye kọt ma atọzikwa egwu n'obodo anyị na-atụba egwu bifọ Dr. Joe one naira ebe a mụ na ya so ebe a Joe one naira bụrụ ma mere ya gịnị mee o jiri ọkpịa abịa ọ Ifeanyị mere ya Ifeanyị mere gị Joe one naira ebe gịnị onye mere n'agha ikwueri